nwoke ndị a na-adị eji akpọ mmadụ ka ha bịa doziere ha n'ezinụlọ bụ dị gịnị? Ọ pụtara na ihe edozi okwu gị na nwunye gị, ị na-eje ekpọ an outsider, third party, fourth party, fifth party ka o meziere gị ezinụlọ. Ọ pụtara na ihe emeziwo ezinụlọ gị, iji aka gị na-aghasa ezinụlọ gị. Ụfọdụ nwoke ya bịa kpọtacha ka o doziere, ọ pụọ n'azụ na-achụ nwunye gị, ihe ama iche na gị na ya. Ụfọdụ ụmụ nwaanyị ịkpọtacha nwaanyị, ọ pụọ n'azụ na-alala di gị, iche na gị na ya. Why can't you fix your family by yourself? Ka ihe ị na-akpọrọ third party, second party. Di na nwunye amaghị onye ha bụ, ha ya asịcha ha dozie. The best thing bụ gị na di na nwunye sịcha ha doziere onwe ha. Ụnụ na-akpọzi na ndị outsiders ka ha bịa ghasarụ n'ezinụlọ. Na ngasa ka ha na-abịa aghasa, ọ bụghị ndozi. Onye batacha ọkọrọ jewe, ọ batacha osi n'azụ na-eme nke sọrọ ya, ire eche na gị na ya ọ na-edoziri gị ezinụlọ. Iche na gị na ya kwụ, ọ pụọ n'azụ na-alalị nwunye gị, ọ na-eme ya si hapụ ya onye a, hapụ ya n'ọnwa ife ọma. Ọ bụrụ ụmụ nwaanyị batachara, ọ pụọ n'azụ ebe nke nwoke enyi a na-eme na-anakpọ ndị na-edozi, ị na-aghasabeghị. Ọkwa ya ka ofu ka bụ prophetess eji ha kpesara ka o doziere ha ezinụlọ. Prophetess na-eme n'ọdịdị ezinụlọ, kpọrọ nwa ya nwaanyị, kpọọ ịdị nke nwaanyị ya ọnụbe were ọgwụ mee ya ọnụbe nwa na nwunye ya amaghị eme, maka a na-achọ ndị ya edoziri ezinụlọ. Bịa doziere anyị, gbata bịa doziere anyị. ọnụ ya nọ ya ka ọ ya na ọgwụfo ọgbahapụ ya ofo na nke nwoke n'anya. Ọzọkwa bụ prophetess na-eme na ọ na-ekpe ekpere, si na ọ na-edozi di na nwunye, wee chụpụ nke nwaanyị wee na-ala di nke nwaanyị, na-ala ya na-alawasị isi, asị na na-eme prophetess na ọ na-edozi ezinụlọ. The best thing bụ di na nwunye ese okwu, ha doziere onwe ha. Ma onye nọ ma onye ana, onye abatazi na-abịa edozi na di na nwunye ya enwe okwu. Onwe ebe gburu aja mgbere adịghọ, onye ahụ na-abịa edoziri ọ bụghị dị mma. Onye mmiri fere okwu ya ka ọ na-eri. Eji nwaanyị kpọrọkwa nwunye gị dozie ebe gị, unu biri n'udo, unu sigoro unu edozie ọnụ. Nwoke na nwaanyị amaghị onwe ha, ọ bụ ofu nne ji ha na-enwe nsogbu. Ndị ofu nne jigo na-enwe nsogbu, esecha edozikwa. Unu hapụ na outsiders, doziere unu onwe unu, gwakọnata n'onwe unu di na nwunye. Unu akpọzina mmadụ bịa doziere unu, n'ọsọ mmebi ka ha nọ. Ịghasabe mmadụ mana be ya na-agbakwa ọkụ, ndị unu ha na-agba ọkụ anaghị achụ oke. Idoziwe na be gị na eje dozibe mmadụ, abịazi ọ ghasaa, osi n'azụ na-alarị nwunye gị, osi n'azụ na-alarị di gị. Ụfọdụ anagara gị di gị anagara, a na-asịsị bịa dozie. Onye abịa na-edozi, onye ọ dị baa bee, ma oke ma ngwere baa be gị ma ọ gịnị. Ihe na-emebe oke na-emebe ngwere, onweghị ebe ọ ka mma. So eri kpọrọkwa nwunye gị, unu ebibe mma, unu segodo, unu edozie. Ịkpọzi na ndị mbata, ịghọtago ka ọ dị. Cheta na aka m bụkwa Nwaada Frankenest Ezenwaka, ezigbote ada bara ukwu n'obi, ada na nsọ, ada nwa onye ọgaranya, nwa mụrụ na nwa wele. Ka ọ dị nọdụkwa n'ọfụma, ọ ga-abara anyị niile.